ọnọdụ ahụ nọ na ya na-echetara m ihe mere n'obodo Idu na Ọba. Ọ na-echetara m ihe mere n'obodo ụmụ anụmanụ. Ọ ga-amasị unu ịnụ akụkọ a m chọrọ ịkọrọ unu? Gaa n'iru Maazi Agụ, akụkọ na-adị anyị mma. O nwere otu mgbe n'obodo ụmụ anụmanụ, ụmụ bịara daa, ụgani wee dị, nke kpatara na agụụ nọ na-agụ ụmụ anụmanụ. Ọnwụ wee karịa. Ọtụtụ ụmụ anụmanụ enweghị ihe ha ga-eri, mana Maazi Mbe chọpụtara na ụmụ nnụnụ afọ na-eju ha oge niile. Ha na-agụsa egwu, na-enwesa ọṅụ. O wee na-agbagwoju ya anya ka ezi ka ihe dị ụta si wee na-eme. Otu ụbọchị, o wee kpebie n'ime obi ya na ọ ga-achọpụtarịrị ebe ụmụ nnụnụ si eweta nri ha na-eri. Nke a mere na o soro ugolọma wee na-aga ka ọ mata ebe enyi ya ugolọma si enweta nri. Ugolọma ezi enyi m, enyi nke m na-aga adịkwazị ka ọ bụ enyi ngwere na oke. Elisha m ihe anyị na-eme m, onye mere enyi ya.